ụmụnne m na ụmụnna m ele ọtọ n'ọrụ chai ọnụ kwekwerechi ọnwa nọ nwa nwa mba nnọ awụchasịala m ọwụ otome ụmụnne m toruore na m ntị ọ n'ala were ntị ogwu m n'ọnụ m ewere ọka gbuo na ntị ana m agwa ọnụ mgbe niile na ihe ikwu na-amaghị ibezi ya ka mmapụ igbu oge anọ m otu nwanne anyị nwaanyị akpọ m sị m mba nọ m za ya sị m na mgbachara ya ojii nụnụnụ ka ụmụ nwoke na ụmụ nwaanyị ma ndị nne ma ndị nna ma ndị kebagaje na di ma ndị na-abaghị banye ka ha mara ihe ha na-abanye ga mara ihe a na-akpọ marriage no foundation a na-ele ele nsị nne m gaa n'ihu ya sị m na mma ya na mpa ya bi n'obi ọma na-enweghị nsogbu ọbụla na ha dị 8 in number 8 nọ na ọwụ ugboro anọ ka mma ya mụrụ nwa na ha niile onye ọbụla bụ ibe bịa ejima ya wụ kedu ọkpara ha etozie the other 3 sets nọ ya ka ha galitetụrụ isi nụgide n'otu isi mma ya agwa ya echenji mma ya bido emewe na-ebe behave enyezi mpa ha hard time n'ihi na mpa ha wee very quiet person ọ na-enye nsogbu anọ n'elu ya mma ya nọgide one day buo akpa ya ọ leta ka bịara bịa matazie na onye bịara bịa duru mma ya gbalagawo first love mma ya shi another country bata tọṅara mma ya kpọrọ mma n'obi ya pụba ebe mma ya nọ na mma ya na ọ wụ first love ya na ha wụ first love of each other mma ya wọsawa ha elope with her first love ọ sị na ọ dịrị ha izi onwe mba nọ na mpa ya hụrụ nwe na mpa ya tara ahụhụ o kwe ha alụgharị nwaanyị ọzọ na ha na mpa ha ụta ka ha nọgidere ha galitecha isi na ya nwa nwoke ada n'ihi na ya nwere obi ka mpa ya enweghị obi onweghị obi ugwu mpa ya nwere obi mmadụ isi ọka na-agụ mpa ya hapụrụ nọ mana mma ya nwere obi nwoke na ọwa obi ya butere kama na mma ya amaghị ka ya use na ya na-use ka ya wisely mana ọ ma heart na ya nwere heart mpa ya elewe sote ọwa ada na ya wara anya na o yiteghị ya na oke obi mmadụ na ọ gaa na ya ga-alọta ọsọ mpa ya ere his property ọsọ mpa ya ere his property send ya ala bekee na nwaanyị mba nọ mza na ihe na-agbahụwa akwụna na USA mana ya na ya butere ego na ya kpara ike na ya dọtara dimbi mmebacha ụmụnne not 8 of them enwe otu mkpụrụ na Nigeria otu aka ha dị scatter all over the world na diọkpara nne na ke ya na egbe ejima ya na ya bụ na USA the other sets ụfọdụ Germany ụfọdụ France ụfọdụ otu aka onye ọbụla nọ na nke ya na ha arụkachala ụlọ nna ha arụkacha everywhere na nwaanyị mba nọ na mza ya asị m na makwa ihe mekere nke ikpeazụ a m sinye m olu nne m na mpa ya the whole countries ebe ya na ụmụnne na mpa ya visit chana ha one after the other na the last place ọ gara France na nke the other 3 sets ebe a ka ọ gara chizi ebe ọ naghị anọde ịkpa ya ka nọ na ya sị na o nwere pamino ebele nọ na ụmụnna na-ezukọ na ka ya lawa na ụmụnna na-abịa n'ụlọ ya abịa yọta aṅụrụtụ mmanya ya na-egbu ewu a na-ata achị na nwere anụ nshi na ebe na before ya mara mpa ya dị worried send her back n'ugbu a ha etoshiala na ihe nwa village ha na-eme ihe shi nri ha na-ebutere mpa ha nwatakịrị akpọrọ na-eshi nri ọ na-eshikwe mana mpa ha were very lovely creature to be with la December na ya lara gwa mpa ya na ya chọrọ ịlụrụ mpa ya nwaanyị mpa ya sị na ya ga-ebulikwe na ha na-ahapụkwa ya tere ya nọ n'obi ọma na ya wụ hakwa na onye ole ya sị mba na mpa na o nidere nwaanyị ọsọ mpa ya sị nwa m ngwana nsogbu anọ ya ga-etutere mpa ya nwa agba obi ọma dị oke ọ dịla otoole agba obi ọwụzi hụ ndị ka very young girls a na-etutere mpa ya onye dị oke gwa the lady nye ya condition na ya ga-akpọ their village chief priest na a ga-agọ ya mmụọ that na ọ gaghị agba na-eji like ịhapụ mpa ya ga chọọ nwoke ọzọ ga dina nwoke ọzọ ka ọ hapụ ibute ọrịa bụ ige mpa ya ka 1 2 na ọ gaghị achọ ata mpa ndụ mpa ya in any way ọ gaghị enye mpa ya nsogbu ọrụ ya wụ take good care of my father care for him isi ọwawa ya kpoo phone ego no problem na o kweta na conditions a niile ya nyere na ya nwaga na a ga-alụ ya ụgwọ isi ụta na isi alụọ ya ọlụgba ya ihu ya na mpa ya ga-eme agba akwụkwọ again na
ya na ụmụnne ga-arụrụ ha ụlọ n'ụlọ nna ya, na a ga-apịara ha standard house n'ihi na the girl ya etutere oshi from poor family. Na ekwuchabe ekwucha nwatakịrị were ụkwụ ikpere gha ya n'ụkwụ sọ ọwụrụ ma aka ma ọwụrụkwa shimpa ya na ya ga-ebu even ọ chọkwa ka o rie shi the man ya ga-ebu ma hụ na o mezuru ya nkwa na o kwere rụọ na nne na nna ya ụlọ, kpopụga diọkpara nne ya ala bekee, na o megharala ihe na ọ hapụziere mpa ya n'ivin isi ahụ ọ gbara n'isi na ọ lọta next time hụ isi white n'isi ọ mara na ya nọ n'ọrụ na ya ga-akpụ ya temtemtem ọsọ nwa mba nọ ya chụwa na ote ka ya chiri lụọ this lady, lụọ ya kpọbata ya n'ụlọ nna ya kwa na foundation agawala nkwa ya emenwe ya dị already. Na ihe eji gbozie m ugbo na the funniest part of this story na awụ na mmayazi adọkara from nowhere lọtazie after 22 years. Mmanya lọtazie, lọta an old woman, love ya nọtara elopuru with nothing, asọtakoro somewhere na Lagos na-erege banana after first love ya wụ disappointed aghacha anya biha ya ọ maghị ihu lọta ọ lọghachitazikwa back ya atakoro lọtakwana bịa lụọ ụmụ ya bịakwanụ for one day visit ha mba na ya ka ọ lọtaziri ugbu a na-ekwusi that na nna ya divorce ya na ya ka dị married to nna ya na ụmụnne ya kpọla from all over the countries, all over the onye kpọ ya sị na-ajụ ya sị ada nna sị nne gị lụrụ na ha achọkwaghị iji anya ha ahụ ya na that house, ya sị ha mba na ha hapụ na ya ga-enye ya condition na ha hapụ na ọ ga-abịa lekiri ihe ahụ ọ biara agbalaga na ha hapụ na ya dị in charge of this one. Ọsọ ụmụnne ya mpa ya kwanụ enwe ihe mpa ya lekiri mpa ya sị ọ dị mma na aka gbasara ya ebe ahụ na obi ya pụọla ebe ọ nọ na ya chọrọ condition ya nyere this woman ọsọ ya mụrụ ha na ya gwara ya that na ọ bụrụ na ọ ga-akwụkwa agbara because kedu ugbo ala ọrụ mpa ha na akwụrụ ya agbara na ọ bụrụ na ọ ga-akwụ ya agbara ya enwe iyi that na ọ gaghị ata mpa ndụ mpa ya na ụdị ọbụla na ọ ga-eshiri ya eri, ọ ga-anọkete bed ya, ọ gaghị abịa nso na ebe a ga-edenwe ewu that boys quarter ebe ahụ ka ọ ga-anọ na ọ bụrụ na o kwere no problem egughere gate ya bata ma ọkwa na okwe hụ na ọ ga-anọrọ n'ụlọ nna ya na ya ga-eme sure na mpa ya chatara moto abịa n'ụlọ nna ha bịa nara ihe akwụrụ n'isi ebe ọ sa divorce be na ọ bụrụ ka o ji aka na ọ gaghị afọ ọsọ mpa ya ịdị married to him mana ha nwa ga-akwado mpa ha aga nara ihe akwụrụ n'isi ya divorce kpachapụ anya divorce ya. Ụmụnne m okwu ekwulekwucha mkpewe nwanne m nwaanyị aza nwaanyị ọma ya aza congratulations, enweghị ihe karịrị nne na nna wepụta obi ọ nna wepụta obi hụ nwa ya n'anya zụọ nwa ya ahụ emegba ya ihu iwe an inspiration iwe in fact ịdị mma iwe role model chịkọta ụmụnne m make sure na that trust ahụ that nkwado obi ahụ nna m tụkwasịra m na iji ihe lụ. Ana m asị my sister remain blessed, ya sị m thank you. Anọchara m ihe niile i kwuru mana kekeke agbara isi ị ga-akwụ mmanụ na ọ gaghị ata mpa ndụ mpanụ mere m accept no problem because ka ọhụrụ n'ụgbọala batara o nwere ike iwe ya gbaa n'obi ekpe m ya ebido kpawa ha kpakọrịkọ ikwuo na that side no problem. Gị sị na ọ gaghị eshiri mpanga nri na mpanga ga-erikwa ihe o shiri no problem mana ịhụ na ka ya nọkọtakwala elu bedi nụnụ nne m nwaanyị ọma echefukwala na your father hụrụ ya fall in love with her lụọ ya ọ bara mpanga anya ịgba ya ịkwụ anya gbara na that side mmadụ nwere ike yanwe ihe nwere ike imebi. Ụfọdụ ụmụ nwoke na love without ending, ụfọdụ ụmụ nwoke amaghị otu esi akwụsị ịhụnanya. Once they love you, they will love you till death. Ya na-ekwu okwu ya the mother of his children na ya nọkọtakwala ebe dị mpanga nwere ike ịtụrụ ya gawa one day hụ ya ka o kpochuru dị aka n'agba ya echetawote ya na eshi mana cheta otu o si cheta hụ ya chetawa ihe niile ya ejiri nwayọ kekwe nwunye eke nta agawala ka ọ ga hụ ụmụnna ya ya ederiri gakwuru ya befe ya mara so biko nne m wepụkata pat ka kama ihe unu ga-emewo kpụrụ ya gaa ụlọ ọgwụ ga-ele ya ahụ mara na ọ dị oke sachasịa ya ṅachasịa ya ebe so na ị ga-edenwe na boys quarter na ihe ọ ga-eri agaghị akụ ya na ị ga na-akwụ ya salary na enwe ihe mere ya na nọọsụ ga-abịa lee ya mana na ị chọghị ịhụ ọkwụ ya na main building na ebe ahụ agbara fence denwe na boys quarter na ya nọrọ ebe ahụ na ị ga na-akwụ ya salary na ya bịa katakwala ị gbaghara gwere na already gị na ụmụnne gị agbaghara because you realize that ihe ọ bụla ọ sọkwara mee nọ nne gị ka ọ wụ with time that main building ọ ga na-abịakwa ọ ga na-etirikwe di ya abịa enwe that part mpa ị na-akọ na mpanga awụghị onye okwu ọ na mpanga wee tatakarịrị that woman aga nọ ebe ahụ ọ nọta mana sọfọ kwerele ya akọrọ ọsọ bata na gate nọrọ nga ọnụ denwere ị kwesịrị ịma na obi ya somehow ngwere ka ọ nọ ya ha agbagwola
ndị agadi now to the best of my knowledge ha agbadana. Nke nta na ịlụ ụra nwere ike obi anya ya gaa n'ebe ya na-ahụta ka ha so onye na-eleji anya onye agha yara bịa eleji anya obi ya ka nọkwa nwere ike you never can tell mụ na nwere ike anya amahụ obi nna nwere ike ọ ka n'ebe so gị na akwụ ya gbara na-enye ya condition wepụkatụ ka side ahụ because mmiri nwere ike zogide one day mpa ga-eri so onye moto megogbo gakwuru ya ebe ya asị nwa mba nọ na mba ya mee ihe ke msawachiga ma mgbe mere but wepụgara m ka ahụ biko eweliwe nne m anyị ekwucha ya wee wụrụ ya ihe awa akụkọ ọma ka ebe okwu m na-aga ụfọdụ ụmụ nwoke ga-amụ nwa ha ebi ha nwa ha mụrụ gashi ike ịkpa ha aka n'ọnụ ha asị nọọ nwoke otolite ọ ga-eturu nna ya bịa n'otolite ọ ga-eturu nna ya bịa nọọ nwoke n'otu ọ ga-eturu ya bịa ụfọdụ ụmụ nwaanyị ụnụ ahụ na ka kelegbuo nwaanyị mere kele bi ha ụmụ gbashi ike akwa lọtala now ịmụ nwa awụchaghị everything mana ị zụrụ nwa gị na ya nwere bond unu nwere special bond nwa ahụ isi otolite na ọ ga-etu ha abịa o turu ha ọbịa ọwụ ụmụnna ya ka otu abịaga ọwụ gị ka otu abịaga ọ bịara identify ọ bịara iproclaim ọ nwe ihe mmadụ ịbịa declare na ya wụ onye ebe nọ na ya wụ ihe na obodo ya echi ajọ nsị iwe onye ebe enweghị onye ga-asị ya iwe onye iwe ọ bịara bịa ebe a ọ ijikwa wụrụ nwa ọ bịara onye ahụ nwa ahụ lọtara back to his root not to a loving father or to nna ya ọ hụrụ n'anya no isi ọwụwa ahụ o nwere ike ịhapụ ka ihe ọ na-eme gbara ụsọ fere lụwa ị ga-eji ama na nwa lọtara mgbe ahụ ị banyere na mmadụ ịkatala ahụ agbada na nwa ahụ isi otu ọ ga-eturu ṅụbịa o turu ṅụbịa ikekwe ya ga-azụrụ ala n'ụlọ obodo nna ya rụọ ụlọ okenye kwafee wuo bu abarịsacha ọhịa o nwere ike nọ na isi waga ya ewere oso were ije lo ọ ga-eme ihe gbasara your pen a ga-erute dị ya ga-eshi daruru ala ya so finally ọnwụna kama ya spend ego na burial ndani ego ahụ iji eleta ṅụ ọ ya ihe a na-agbalịkalịka na-eji amụ nwa ka amụọ nwa ga-eleta ṅụ ọwụhụ enweghị o ji aha ṅụ has not enwe value adịrị aha ṅụ is just an identification ọwụhụ aha ṅụ ga-akpụ ṅụ ga-force ya because of ịzaga ya kpọ force eburu ngawa ụlọ ọgwụ ga-eme ya eme that bond anọdị ihe hapụrụ ya gbalaga ya nwa turuzie ṅụ bịa ga-esi eturuzie ṅụ bịa ebutezi ego ebiga because o turu ya no ọ ga-abata gị na ewe menwe introduce ya ịhụ na ọ lọtala n'ụlọ nna ya mana e nwere ihe a na-ekwu amụ nwa ahụ mgbe ọ ga-emenwa ṅụ o nwere ike ebe ugbo ya etinye na moto bịa n'ụlọ ọgwụ neighbor shout where is doctor don't let anything happen to my father where is doctor commence treatment right away ọ wee go gibi everywhere anya ọbụla mara na this young man chọrọ ka ịzọmpa ya ndụ that man ga-eturu abịa after not a boy o nwa that man ga-eturu abịa after o tochara wuo mmadụ ya eturu bịa ọ ga-ebehave like this pụrụ na emergency na ịgaga mmiri rush to the hospital pull doctors ma ndị rezi ya apụpụta onye ọbụla ọ ga-emeli ya it takes love to do this ga-eme ọnwa zụọ nwa don't have that enwere that mentality na tocha na ọ ga-etu abịa ihe tu abịa je how all the entirely different gị wụrụ nwaanyị the same ụmụaka etochala lekwe igbo eholu nnekwe mmadụ ga-anọzi ọya nwanọzi na boys quarter obere nwa na-ama aka atụga na-amaghị bịazizi bịa na ịgazi na ihe ụmụ ya tigarazie n'elu aka ụmụ ya nwazi onye agara ịkwụ agbara bifo agụghere gị abata n'ụlọ ya onye mechaa ya erie ahịa m sị ma bịa gwa ọnụ udo dịkwara ọnụ